Nnameza akpata menyi, Nnameza akpata menyi. Nwambe isi n'ịkpata onye, Nwambe isi n'ịkpata onye. Nasi manenya dube enyi chebe enyi, ọ dịka si na-akpata menyi. Nasi manenya dube enyi chebe enyi, ọ dịka si na-akpata menyi. Akwa enyi ga-abụ isi oche, akwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na isoghị n'azụ, enyi na-aga na isoghị n'azụ. Nasi manenya chebe enyi chebe enyi, ọ dịka si na-akpata menyi. Nasi manenya chebe enyi chebe enyi, ọ dịka si na-akpata menyi. Akwa enyi ga-abụ isi oche, akwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na isoghị n'azụ, enyi na-aga na isoghị n'azụ. Gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo. Ige ntị, gwogwogwo ngwo. Ị ga-anụ ka esi wee lee onye isi oche. Gwogwogwo ngwo, ka a na-akpọ chairman. gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo. Nnameza akpata menyi, Nnameza akpata menyi. Nwambe Isi n'ịkpata onye, Nwambe isi n'ịkpata onye. Nasi manenya dube enyi chebe enyi, ọ dịka si na-akpata menyi. Nasi manenya dube enyi chebe enyi, ọ dịka si na-akpata menyi. Akwa enyi ga-abụ isi oche, akwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na isoghị n'azụ, enyi na-aga na isoghị n'azụ. Nasi manenya chebe enyi chebe enyi, ọ dịka si na-akpata menyi. Nasi manenya dube enyi chebe enyi, ọ dịka si na-akpata menyi. Enyi na-aga na isoghị n'azụ, enyi na-aga na isoghị n'azụ. Gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo. Adaeze ka dibịa katalụ bịakatalụ. Gwogwogwo ngwo, Onye enu bịa, gwogwogwo ngwo, onye a na-ebịa ọjụ. gwogwogwo ngwo, Anụ enu abịa, gwogwogwo ngwo, anụ a na-abịa ọjụ. gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo. O wee luo ofu mbọsị nna ya wee kpọọ ya Gwogwogwo ngwo, bụ eze. gwogwogwo ngwo, Kpọọ ya, kpọọ nnie, kpọọ nwee ndị ọzọ. gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, Wee sị ya kedu ife kpatara nụ. gwogwogwo ngwo, gwogwogwo ngwo. Di nke izizi abịa eju, nke ịbụ abịa eju, nke ịta abịa eju, nke na-abịa eju. Gwogwogwo ngwo, Ya chọkwa ụmụnne niile gwogwogwo ngwo, na onye bi esoro nwoke na-ala nwaanyị adụ. gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo. Ọ na-adịkwanụ mma nọkata. Gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, Onye isi nwe ụlọ, gwogwogwo ngwo, ọ bụrụ nna kpọkọ nne kpọkọ ụmụaka, gwogwogwo ngwo, fa niile agbakọba nwee nzukọ. gwogwogwo ngwo, Onye ọbụla ekwu ebe na-egbu ya,
onye ọbụla igbo maka na ọ na-amaka ebe a ka ụmụaka na onwe vazibe na-aghọta onwe va nne a na-aghọta nna na-aghọta ụmụaka ka va nwezili nzukọ ava nwere oge a ka adaeze ji wee meghe ọnụ wee sị na onye ọbụla bụ onye ga-anụ ya ọ ga-akpụtarịrị enyi ka ọ ga-abụrụ onwe emume a na-ebe na befe ahụ ka ya rigolo enu enyi anyị na-aga ya lee amarụkwe na ya bụ adaeze nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe ese na-ịkpata onye nwambe ese na-ịkpata onye naanị manụ ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị manụ ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ oge na-ekwu ife a niile gwọgwọgwọ ngwọ mbe na onwe ejego okwu nya nwatakịrị nwa achụwa n'ukwu elu ala gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ mbe na enyi bụ ezigbo anyị gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ mbe wee kulie jebe na be enyi gwọgwọgwọ ngwọ wee je ga-agwa enyi si ala eze ga-agbakwa n'ọfala gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ eze ga-agba ọfala eze sikwu nyazie yi nọ nge ga-abụ onye isi oche gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ enyi wee si mbe nyapụke n'ife ụkwụ ọzọ gwọgwọgwọ ngwọ ọsịa na eze si nya je ga ezie gwọgwọgwọ ngwọ na ya ga-agba ọfala na nke ibe enyi ga-abụ onye isi oche gwọgwọgwọ ngwọ ya na mbọsị ị ga-eme ya bụ ife na ya chọkwa ka m gwọgwọgwọ ngwọ ga-achọ ya achọ gwọgwọgwọ ngwọ nọ nke ga m onye gwọgwọgwọ kwụọra ndị ga-abịanụ ọjị gwọgwọgwọ ngwọ enyi nwụrịchachachasịa gwọgwọgwọ ngwọ maka na ọ na-achọburu ụzọ oge ezigbo elu na be eze nso ka ọ ma na nya ga-enwe ike ji okwu adaeze nụ gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe isi na-ịkpata onye nwambe isi na-ịkpata onye na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ
enyi na-aga na isoghị n'azụ na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akwata m enyi na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akwata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gbọgbọgbọ ngwọ kava kparịsịsị ya bụ nkata bụ mbe gbọgbọgbọ ngwọ mbe wee naba gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ wee je ga-agwa m eze gbọgbọgbọ ngwọ si ya na mbọsị ya ga-abịa okwu ada ya gbọgbọgbọ ngwọ eze wee si ya nnukwu ibe adị ya kwuru gbọgbọgbọ ngwọ ọ sị ya nga ekwusikwana ya ike nga rapụ gbọgbọgbọ ngwọ ya bịazịa ife ya ọfụrụ gbọgbọgbọ ngwọ owelu gbọgbọgbọ ngwọ ka chi mbọsị ya lụzie gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ mbe wee jekwulu enyi gbọgbọgbọ ngwọ tupu o jee na be enyi chi agbagonitasi igo gbọgbọgbọ ngwọ anwụ ekesibego ike gbọgbọgbọ ngwọ enyi si ya mbe kesi ka isi were abịa kịta gbọgbọgbọ ngwọ ebe nwa sị na ya ga-abụ isi oche ka ọ ga-abụ nya lukwu ọ bụ na ya jere n'oge ka ekwana ibi na-eme gbọgbọgbọ ngwọ mbe si agba nkịtị na va ga-ejesi ike gbọgbọgbọ ngwọ enyi si ya ngwa ya kwado ka va jebe ejebe na otegoli eli ụtụtụ ka ya yisi abụ gbọgbọgbọ ngwọ jikwarịchachachasị ya na-echie ka ọ bịa gbọgbọgbọ ngwọ mbe si ya na ọ bụrụ n'ije gbọgbọgbọ ngwọ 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 ka va na-ejezi n'ụzọ gbọgbọgbọ ngwọ enyi si mbe ya gasibe n'ike na afadem gbọgbọgbọ ngwọ ejesikwa n'ike na fa gafa anọkwa n'ụzọ ebe nwee na-eme ndị mmadụ anasị wee bụrụ ya bụ na ejepụtazi ya bụ ife enyi na fa ekwu gbọgbọgbọ ngwọ mbe wee kpọọ enyi si a na ọ ma na ụkwụ nke ya bụ enyi karịrị nke ogologo gbọgbọgbọ ngwọ ọ gakọtara ya na-echetụ ya nwatịntị gbọgbọgbọ ngwọ enyi wee kpọọ mbe si a na na-echezikwa ya ga na-agazi ike gbọgbọgbọ ngwọ mbe wee si enyi ya biko ka ya ligolu n'azụ ya nụ gbọgbọgbọ ngwọ enyi wee si ya ga ligo n'azụ ya gị gasị ike ma ọsịsọ ligolu n'azụ ya ka fa jebe ọsịsọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ mba amagolu mee ụkwụ tịkọm ka ọ magolu n'azụ enyi gbọgbọgbọ ngwọ o wee kpọọ enyi si ana ọfụgo na ukwu etoro ogologo nke ịmago na ya azụ ya bụ enyi biko ka e welu n'elili anyị achị n'aka wee kedo enyi n'onu ka mkpụrụ ya bụ na ya ejide aka wee ligoro n'azụ enyi ka abụọ wee na-aga enyi si ya nke ị na-eme ngị ma ọsịsọ ka va jebe ejebe n'oge na va aga gbọgbọgbọ ngwọ mgbe wee were ụdọ ọnụ wee kedo enyi n'onu gbọgbọgbọ ngwọ wee ligoro n'azụ enyi nọdụ ala gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ aka na-akpụdebezibe m gbọgbọgbọ ngwọ eze nso mbe wee wenye onu nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi enyi si anyị sị gịnị nwambe isi na ịkpata onye nwambe isi na ịkpata onye mbe si ya mba na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ
na-asị ma ya chebe enyi ọ dịgasị na-akpọta m enyi na-asị ma ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpọta m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gbọgbọgbọ ngwọ ife a ka enyi dọgidelu ebe ọ na-adọga ije gbogogogogo nke nye ga-abụ n'isi oche chairman gbọgbọgbọ eze mbe weluzie na be eze gbọgbọgbọ ngwọ wee were ụdọ n'ochi n'aka wee eze n'aka si ana nke ji wee bịa ịnụ ada anyị nwaanyị gbọgbọgbọ ngwọ ya bụ ndị be anyị gbọgbọgbọ ngwọ unu ga-ama na oyimuduga m ozi na ife ya bụ ị na-edugakwa mmadụ ozi uche ya dịkwu ya nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe isi n'ịkpata onye nwambe isi n'ịkpata onye na-asị ma nne ya debe enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma nne ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi